afọ ni mono gara aga ka ọ na-abụ anọkọta etu a otu onye eme vidio ọ sị n'ụbọchị tata na anyị chọrọ ịgwa ndị zoo na anyị chọrọ ịgwa ndị security ndị zoo na a na-eme nke a eme nke a onye apụtakwa n'ezi she onye ọbụla na-atụsasị na-akọ onye anyị niile egwu n'ahụ ọkweghị ehu onye gba ụtọ na ugbu a gba ụtọ ara na-eme ọ gba ụtọ ya bụrụ ha na Biafran flag pụọ na main road ugbu a na-efe ya na-asa one Biafra the whole crowd ndị ụgbọ na ga-abịa na-eso onye agha gba ụtọ ndị ga-ewere ibu na-efe ha wee kọva ya yinye ya efe maka na ụlọ ikwu Biafra eburu m bute ihe unu na-anụ kampụ kidnappers camp ebute m na kampụ egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment ihe niile anọ n'ụmụaka na Njaba local government area of Imo State ihe niile a bụ ndị Igbo please ndị a bụrụ ndị Awụsa Fulani oru mgbe ahụ ndị oshi ndị anyị ma ama dịka ndị oshi n'etiti anyị enwere egbe pụọ na-aga ezu oshi n'ala Igbo anwe hapụ ha release were Awụsa sụọrọ onye nkọzi were English kọwara say una say we no go gree to give us our land now plan we don't come to claim what that belongs to us were bekee gwa ya onye nke hapụ ya ma nwa hapụ ya agba ọsọ onye nke ga-aga kọwazie ihe ọhụrụ ọta ha dị game na ya final game a mere